onye rapụrụ akụkọ ego wee kọwa akụkọ nwanyị ọkwa agụrụ gị na-akpọkughe ịmụ ife njisiri ego amaka inwe ego iwe ndụ oyiye inwe ego inwe afọ nna ehi ọgwụ ị na n'ụgwọ aka mụ na-ekwu eyi kama m ga-azọ onye ụbịam wee nwanne gbaba m onye ọgwụ ego ị na n'ụgwọ aka mụ na-ekwu eyi okwu ego ya bụ ife ọ na-ekwu n'afịa nwoke na nwoke rapụ n'ọnụ eji jose nọmba ego oyibo melụ nwata ọbụla okenye ego oyibo melụ nwata ọbụla odogwu ime ife nwaanyị eji eju fine boy wee geji 6 packs wee sobe nwoke afọ ukwu maka okwu ego ya ka anyị na-ekwu eyi okwu ego ya ka anyị na-ekwu iburu gị zoro ife a na-alụ okwu ego okwu mmọnịka ego bụ mma nwoke mana ego dị n'okwu ego na-atọ ụtọ nwanne ibute ike onye ọbụla chọba iru gị eyi maka ego na-achụ ụwa Olisa bunye anyị ike ibụnyere obi kubana ike ibụnyere imoni ịma nnukwu egbe ụmụ Igbo ego amaka ụmụ Igbo ego amaka ngwanụ chụbado ya chụbado ya odewapụla ọnụ ụgọ anyị na-emewe ejila kpọpi eme odogwu odewapụla ngwogwu ụmụaka ejila kpọpi eme odogwu ejila fine boy ya kpata ego nwanne ga chụba ego ịgbata ego ude gị ga-ede ọgwa eziokwu ka m na-ekwuwe maka akwụkwọ nsọ m gwara m money senator ego na-azụ oku niile ya ga-adị ejele etiyo money is the root of good life nwanne ego ji ọrụ eyi ịgbata gị sọrọ n'ife a na-alụ n'eyi okwu ego ya ka anyị na-ekwu iburu gị zoro ife a na-alụ okwu ego okwu mmọnịka ego bụ mma nwoke mana ego dị n'okwu ego na-atọ ụtọ nwanne ibute ike onye ọbụla chọba iru gị eyi maka ego na-achụ ụwa Olisa bunye anyị ike ibụnyere obi kubana ike ibụnyere imoni ego oyibo $1,000 ja na euro ego oyibo mere nwata n'ụgbọ ọgbọ nne ya ego oyibo mere nwoke asaba efele a na-eji anya ọma achọ shuga ọm ihe okokokoko akwa lele ka m na-ebe amala soro ibe ka m na-ebe n'egwu eyi ị na-anụkwa ịgba ewu chibule akwa ego ya ka mụ
erikenu ife go na-eme bọsi na bofesi ife go na-eme n'ụka isi erikenu wahala for who no get money even some people go call him okay man imesa wee bute ike all the girls akpọwa gị honey man imesa wee bute ike all the girls akpọwa gị ọga unu na-afụkwa ka egwu m chara n'ehi ifugo na-ego bụ mma nwoke isi n'ọgbasi juke n'ijele Mexico dogbue update ka anyị na-akọ ịma na ego bụkwa show update yo ogwe ego ya ka anyị na-ekwue iburu gị zolo ife a na-anịwe okwu ego okwu mmonika ego bụ mma nwoke mana ego dị n'okwu ego na-atọ ụtọ nwanne ibute ike onye ọbụla chọba iru gị eyi maka ego na-achị ụwa Olisa bunye anyị ike ibiri obi kubana ike ibunyere imoni ka mụ kelee ndị oyi m ka mụ kelee ndị odogwu Honorable Saben Udochukwu odogwu be mmụọ onye kụ na Malaysia ugosi na si one of Umezennachi Autonomous Community odogwu n'ihi ọma CEO Bemont the Great International Limited isikwa mụ kelee n'ụlọ ọlọ gị lọlọchi isomu Doris Tochukwu ugodia nwanyị ọma n'ihe nwanyị dị ọrọ mma Chukwu gozie gị ezi nwanyị ka mụ kelee ezi onye mụ onye kusu nwa mama Shokoda na Vietnam olumu na-ekene ndị egwu m tolu n'ụmị odogwu onye ọma donye kusu n'ịga adịlele mwe kedu maka nwete God onye ọma Chukwu bụ onye gige odogwu ka mụ kelee dasi Chukwu onye ọma na Dubai ụtasị ike n'ọrụ ụtasị mmụọ na ihe ọma ezi onye mụ na ị ga-adị Chukwu gozie ife n'alụ isikwa mụ kelee ezi onye gị Chizi na Dubai piano bekee ji adọka onye ọma na Dubai ka izi eje ka mụ kelee ezi onye mụ ka mụ kelee nnukwu mmadụ nwata mali feseli ya odogwu na-achala dike Chibuzo nwoke ka nwanyị mmanụ olu m na-ekele gị kedu maka Chigozie mba onye nwere ego na-adaka ezi onye mụ na Senegal odogwu wachizi olu m ekele gị kedu maka Ability na Ghana nwata batakwu n'okporo ezi onye mụ na ị ga-adị onye kuka ibunu ngwa ka mụ kelezi nwanne m ọbai na odogwu Everest omenakachi ihe onye kuka ibuleyi odogwu na Asaba wachizi na-ekele gị ka mụ kelee Ụzọbesi nwa mama Ụzọbesi komedi biko were ego sabaduweyi odogwu na Asaba ka iseje Chukwuma gozie gị nwanne m ka mụ kelee ezi onye mụ na Cyprus onye ọma Don King onye nkụnụ olu mụ na-ekele iyo kokoko kedu maka R&B money onye nkụ na-aga na Show contact onye ego iyo kokoko olu mụ na-ekene ụbọtọsụ n'uru ala Ifeanyi Umeziego CEO World Bank Empire
ataka Senegal. Aha, ị na-anụkwa ịgba? Kedu maka Wizkid n'Indone? Nwafuli onye ego Magic Money na Miami, show contact na Philippines. Kedu maka Ego Bank na Jakarta? Onye ego n'Igadina, show contact n'Igadi. Washizi na-ekele gị o ka mụ kene ezi oyi mụnụ nwoke nwere obi sali oji ego eme ọgọ Ugo Mayor na Philippines nnọrọ mụ Vincent yo ezi oyi mụ n'Igadi. Kedu maka Don Posh nwa ọkụzụ ọgbata ife dị n'ala ọkụzụ odogwu na Dubai ka isi eje olu m ekele gị aha olu m na-ekene akunede murumuru New King na Thailand Capshot King odogwu onye kụ na Cambodia ineri niile wuche eze Cisco na Cyprus eze ndị ala eze ego onye m azamanụ na-ekele ka mụ kelee nwa Chimereze nwa Chimereze na Jakarta odogwu iso n'ife n'alụ Chukwuma gozieli nwanne m. Kedu maka onye ego donkonyo New Money na Cyprus oji ego eme mma olu m ekele gị odogwu. Kedu maka onye ọma Prince Mickey odogwu na Cambodia onye kụ na Ukraine show contact ihe ga-adịnụ. Kedu maka Galato Montana Bitcoin Lord onye ọma obele nwa na Spain obele nwa na-emesi ike. Kedu maka Young Wet nwa Chimereze n'Indone odogwu na Miami washizi na-ekele gị. Kedu maka New Money onye egonu New Money na Cyprus olu m na-ekele omena kasi odogwu ka mụ kelee ezi onyi mụ ka mụ kelee onye egonu King Dominion na Jakarta Son of Authority na Thailand biko were ego sọmarụnue Chukwu gozie ife na adụnụ ewejuba onye na-ekwu egwu ọkwa wajizi nwa mama ọkwụnụ na nụkwa igba m na-eti ehi ị na-anụkwa ịgba?